Junior Pope onye lọji ya bi ya nku nwanne m na-adị alị ọjị da nwanne m makwa na ọ na-abụ atụọla ọmalụ oyi nwanne m na-atụọla ofe ka ovenye isi n'ọbịa Swag Nation gị na onye na-ezere swag igolive oyi swag igolive o anyị si na Nollywood ya dịrịrị mma ma ọsọlụva ma ọsọlụ ya maka na ebute mbelata awụsalụ ndị nwubi ebute mbelata ọwụsalụ ndị nwubi nwanne m ọkwa na ọra nwe mmadụ nwanne m na mmadụ ada enwere ọra ma ncha oyi philanthropy si n'anyị keneli goliveli ọkwa mbasị m bịara Enugu mbasị ghọsụrụ ụmụ akwụkwọ nke Enugu ụmụazị Enugu wee na-enwe aṅụrị oyi ochepi n'anyị keneli jisi ike n'ọrụ ọkwa ịma na ụsaka ụsali olu ma ga na ọkwụsịli anụ ochepi mmanwụ eze na-abọ bịa n'ụlọ onu m ọkwa na nwa agụkwu nri na-akwa oyi ọkwa na nwa agụkwu nri na-ebele enu oyi agbakwulu ude na-ebuso alụlụ golibe oyi agbakwulu ude na-ebuso nkụtụkụ golibe eyi mmanwụ eze na-abọ bịa kene oyi arọbi na-agụgbo oyi mmanwụ eze na-abọ n'anyị keneli golibe oyi arọbi na-agụ odogwu onye ọha adịrị mma ṅụrịba n'oyi oke dibịa chụ aja ọ dịka owelu nye ndị mmụọ n'aka dibịa lolo ji na ọ na-abụ mmụọ anya ịmakwa na oke osisi kwụdalụ anụ ụmụ nnụnụ eju ọbịa odogwu onye ọha adịrị mma azụ mma kedu ibe anyị ga-ebele enu kedu ụlọ ibe anyị ga-ebule enu nwanne m ọkwa na akpakwuru ude na-ejulu eju wee wụrụ ụsọ alụrụ oyi makwa na itinye aka nwanne m ọ bụrụ sọ nkụtụkọ odogwu onye ọ ga-adịrị mma o jisi ike oyi arọbịa dunam oyi mmanwụ eze na-abọ n'amụ keneli agaba Nollywood olive ka anyị kwurie ka ọ lelụ nwanne m na ọ ga-adịrịrị mma o agwa ka ududo na-ebe oyi makwa na agwa ka ududo na-ebe mana ududo na-ata aja alụ mmanwụ akala ijele na ijele akala mmanwụ akụ na-eti oyi bụ mmanwụ ma mmanwụ ada akala ijele ma ncha oyi odogwu anya mme gị na onye na-azọ alịla egbu emu gị na onye na-azọ ibe ị na-emela anyị na Disemba maka na ibe ihe ewekọnatala ụmụazị na Disemba ka anyị na-akwadobe yi nke mere otu ya eze ego na m bịara ya nwanne m na m ya abịakwanụ nke a ga-eme ọzọ nwanne m na coronavirus na-eme na nkịtị oyi akafụta ụka nwanne m korona anaba ibe anyị maka na ọkwa na ụba anyị ka anyị nọ na mmụọ ada asọla anya. Oh, my, don't give me.